Hi, this is your guy Amy. In this video, we'll be looking at the topic, the letters of the Igbo alphabet and the words that contain them. Igbo bụ Igbo, daalụ. Isiokwu anyị n'ihe onyonyo nke a bụ mkpụrụ edemede Igbo na mkpụrụ okwu ndị bu ha. Nke mbụ bụ A, okwu ndị bụ A, aka, akpa, agụ. Nke abụọ, B, bịa, buru, biko. Nke atọ, chi, chere, uche, ọchị. Nke anọ, dị, dee, dịka, ndidi. Nke ise, ee, ego, egwu, eke. Nke isii bụ ee, ekpere, ele, efere. Nke ọzọ bụ fi, afọ, fee, ifo. Nke ọzọ bụ gị, gị, gịnị, gọzie. Nke ọzọ bụ gbị, ugbo, egbe, igbe. Nke ọzọ bụ ghị, ghọta, agha, gbaghara. Nke ọzọ bụ gwị, agwọ, igwe, egwu. Nke ọzọ bụ hị, ahụ, ohu, hichaa. Nke ọzọ bụ i, ite, iri, iwe. Nke ọzọ bụ ị, ịgba, ịba, anyị. Nke ọzọ bụ ji, ji, aja, ajụjụ. Nke ọzọ bụ ki, kedu, akụ, ike. Nke ọzọ bụ kpị, akpa, okpu, kpakpando. Nke ọzọ bụ kwị, akwa, akwụkwọ, ekwe. Nke ọzọ bụ lị, elu, ụlọ, lekọta. Ndị a bụ okwu ndị bụ mịị, mbe, ụmụ, mmiri. Okwu ndị bụ nịị, unu, anụ, ọnọdụ. Okwu ndị bụ ṅịị, aṅụrị, ṅụọ, aṅụ. Okwu ndị bụ nwịị, nwata, nwaanyị, ọnwa. Okwu ndị bụ nyịị, nye, enyi, anya. Okwu ndị bụ oo, oke, oche, iko. Okwu ndị bụ ọọ, ọkụ, ọkụkọ, ọgwụ. Okwu ndị bụ pịị, mpi, apa, apịtị. Okwu ndị bụ rịị, rie, ọrịa, mberede. Ndị a bụ okwu bụ sịị, isi, osisi, asụsụ. Ndị a bụ okwu ndị bụ shịị, oshi, oshimiri, oshishi. Ndị a bụ okwu ndị bụ tịị, ntị, ite, ụtalị. Ndị a bụ okwu ndị bụ uu, Ube, udu, ugbo. Ndị a bụ okwu ndị bụ ụ, ụtụtụ, ụzọ, ụkwụ. Ndị a bụ okwu ndị bụ v, mvọ, avụ, ivu. Ndị a bụ okwu ndị bụ w, ewu, ụwa, iwe. Ndị a bụ okwu ndị bụ ị, nwayọọ, ya, nyọ. Ndị a bụ okwu ndị bụ z, azụ, ezi, izu. Unu anụla ya ndị be anyị. Ngwa ka emesịa. Bye.